Nemanoma, Okwagine Dumu Kamo, Missy Martin, no Jamama Tenunko, Mamma Nepele Mepele Kamanoka, hey. When if you can look come, you want to go DJ all them, you want my man at the when they go. Chukubiko goes, Ochie mama, Nagozi and them, Ochie can them. Chukubiko goes, Ochie mama. Olisa gozielu nwanya hunsi n'ime apụtụwa maka afụfụ ni n'ọtalụ m n'ụwa ọkwa ekpele gị na-edumi je n'ụwa si m nwere obi ụma na sobe ndị ụwa zụọ m n'ụzọ chigwa m hapụ ihe nke ụwa si m solo obi mesokwa na ndị ụwa ebe ọ bụ na ọsọlụ m nọlụ n'elu ụwa ị ga-anọ m na-arụ ka igbo bi mpụta ụwa ị na-ebuzagụ mbifigu nye onwe gị ma o zuru ome hapụlụ ụmụ oke gị mgbe ụmụ nwa bịalụ ka fa megide m isi maka ụja na nọ ifeso ndụ nwoke nene ọkwa ọgbajodolụ ikwu na igbe gbarapụ gị ka nna gbakwulu ọ bụ gịnị ka m ga-eji kene mama m Chineke nna biko gọzielu mama m nne m bụlụ n'afọ nne m tara afụfụ n'ụwa wee mụọ m ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kele nne m n'ụlọ ochie dike nne m ọ bụ ego ọba akụ otu rọ aga m ayọrọ onye kere n'obu biko gọzielu m You want to be verified. You gotta go. Nick, I swear, on the dog. I must salute my men. I must salute my people. I must salute my allies. I must salute my brothers and friends. The CEO of Multinational Company Limited. Udechukwu Ajaeke, billionaires in the building. All I said, the vibe is too much. You gotta go. The anointing, the contented with the spirit of the world. If I did say, can I like what DJ Saka? They got even the head in my keep as well. I'm going to jump. I'm going in case you don't know, solution is coming for second tenor. No force can stop that. How to continue to make a pay? I know my people, I remember in the chair. I do so, white pepper. Come on, it's here. Let no people with the game. Obi Kenge, Obi Law, Obi Westward, Obi Welugbogbo, Obi We Investment, Obi We Property, Obi National Kunoka, Obi Abedike, Obi Abedike, Obi Abedike, Obi Abedike. Hey, I can't wait a one. I can't wait a good deal.
when are your people? Unity. What is that? Only as the man is almost about which guy has my young. You talk about idea. When we get to go. So good. Now you are wrong.
Nobody here. Everything business grown now. And when you are able to know what I'm going to do to be chasing. But when you are very hard to the rate of the yeah, my here, so they were 100%. See, I'm here, so when they were 100%. But I got it when I'm doing it. Oh, yeah, I'm doing that. Well, there's 700, there's no God to pass. Well, there's 200, I'm 100%. I want to work, I have my job. So I have to make it. I will go to him. Then I will pass your hand. I will buy it. I will put it back. I don't know. What do you do? I'm waiting to do. I get it. I'm going to go. I'm going to tomorrow. I'm going to go. I don't know from settlement. I work for something around here and set up with. I said, I don't know how I didn't work on them. The simple one I did is proper. And I remember no man would hide. You don't know Kaibo. You don't know the magic. You don't know the magic. You never get a few years ago. So you try to buy a Kayoto. So one month of this one was for one. You want to go? I ain't supposed to. I come on for one house. So this is about here. I'm a bit I'm very simple. I'm a one way of living. But I can't remember the last of my life. I'm not going to remember. I didn't. Hey, I don't know what's going on. So I'm going to get my boy to get that. I don't know that. I didn't jump wrong with it. Send it down with that. I'm going to get the woman. I'm not a man. I'm not going to get that. So that's don't know yet. Promo Gamma. La Lono. There's your profit. They won't. Down in them. Check the child. So much for the for the best. Now, fight is of Christ. Amen. I don't want to look at who they in a back. Never was a woman. Now, fight is of. Amen. I was no father. I will ask everyone. I'm just going to man Urua. I don't want to I'm a woman that I pray. I better get okay. Born kindred, there's the nature. Gonde Namado, Ndukune, Ajaeke Negonu. Ono me buru ife mma o ke semie be ile ge se mi o da de mma ke me pa un che ke mi ri wari ni ma da se ko ni ka it's only for money stuff for say water ada ba ye ko ya na bi ko mo abi ko lost for petroleum can you feel like one day soon when people do that? I know some hardware. Yes. No, I have a so man, I go when I get it. Now, the does of run the account.
ike abụghị famili a na ihe ọma ka anyị eji ebe ọzọ anyị abịa ebe ọzọ maka mana anyị abịazi ebe a onye ji maka ya wee nọrọ ebe a the whole family ha ji so kere ọ ga-adịrị gị mma akere ife tụrụ gị from otu aka igwe ọga mmadụ cha ọ dịgoro akere ife na-etu gị n'ibe anyị Oraukwu akere position gị n'ezinụlọ mama anyị na everywhere ife dị iche bụ na ọ mụrụ ọzọ n'afọ mana ife niile mama na-emerụ nwa mama mere ezinụlọ mama bụ nne anyị bụrụ mama onye ọbụla so ọ mama m ka ọ bụ mana ife dị iche na ọ mụrụ ozi n'afọ ọ bụ na ndị oyibo si na ọ bụ my stepmother. Okay, gwara anyị obere ihe maka mama mgbe ọ dị ndụ ndị mmadụ ọ bụ na ndụ akọba akụkọ mama ọ ya dị mama bụ the last mother nwụrụ n'ezinụlọ ajụbụ onye mama wutikarị ọmụma mama bụ mama m ife mgbe m na-ekwu okwu n'ụlọ ụka na-akọwa maka mama na-akwụ n'eziokwu adabanye mama aranye ime ife kwesịrị ife a etu o si ife ya ka ọ ga-esikwu ya obodo ife gbadọ n'ezinụlọ mama apụmanyedụrụ n'ọkwụsọ ya mmadụ 10 nwere ike bụrụ the other side mana ọ ga na-agwa gị ife ọma mama emesi ọ bụrụ na ọ na-aghọta na ihe ọ na-ekwu na ọ dabara ọ ya ajụ gị so kọwara ya anya ọmụma ịkọwachala ya ọ ga-eme adịrị n'eziokwu mana ya akọwara mama ihe iji eme ihe ọ bụrụkwanụ mmadụ na-ekwu okwu enyi ha mama na-ata akwụkwọ ojoro so mama ụgọzi ya ọmụma anyị kedu ka akwamozu a si wee gaa akwamozu ọha si gaa n'ụbọchị 31 July 2025 ka anyị kene dobe Chukwu akwamozu tata ihe pụrụ iche ana m ekenekarị nna anyị Reverend Dr. Muokwelu na permission onye akwamozu a wee gaa ọfụma wee zite Reverend Dr. Bishop of Oji na ndị ụkọchukwu ndị na-ene ụlọ ụka ma ndị bịara ebe ndị ụkọchukwu bịara ebe a ọtụtụ ndị mmadụ bịara ndị be nna ya bịara ndị ụmụnna anyị pụtakwara n'ihe ezinụlọ anyị pụtara n'ihe site n'ọbara anyị na-ekenekarị ebe ọ pụrụ iche mmadụ ka Sakris Obiora eze omenye ụgọziela anyị ya ọ nọ ka nna anyị ọ haziri ihe ọfụma so akpụkpọzi mama anyị ọ gara ọfụma ụmụnne anyị ma ndị nụrụ di ma ndị nụrụ ọbụla daalụ so akpọrọ mama anyị n'obi kwesịrị gbasie ya ike akpọrọ mama n'ụjọ anyị mere niile kwesịrị ụmụ kwa ezinụlọ anyị na-ewu kenesie ndị mmadụ ndị bịara ebe a ana m ekele ọtụtụ ndị mmadụ ndị ọgọ na ndị ikwu na ebe ịgarụ n'ọkụ na-ekenekarị ebe ọ pụrụ iche echezọ m ya mgbe m na-ebido okwu n'ụlọ mgbe arụ ji mma o nwere ndị agbata obi anyị bụ ụmụnne anyị mmadụ ka Sọnde a na-ele na Tony na ndị ọzọ nyere aka wee bichọ na-ebu mama wee gaa ụlọ ọgwụ mama wee laa Chukwu ga-agọzifa anyị na-ekenekwa ọtụtụ ndị mmadụ ekenekwa ya n'ụkọchukwu niile esichara ebe ọ pụrụ iche ọgọ anyị nwoke n'ụjọsi anọchi anya ndị ọgọ anyị dị iche iche jekesi ezumba eje ayaya agụba ndị mma niile dị iche iche ha si wee bịa akwanyere mama anyị ugwu akwa mama anyị dịka ọgaranya nwaanyị na-ekelekarị ndị be nne ya ha nụpụtara nkere na nkere ekpere anyị bụ na Chineke ga-adara mkpụrụ obi mama odobe ebe o kwesịrị ede dịka o si wee kwado ndị ya n'afọ Jizọs Kraịst bụ onye nwaanyị amen
daalụ anyị kere gị Okpuruọra daalụ God bless you na mgbe ị na-agba ezinụlọ Udechukwu Urua-amada na Oraukwu Chineke ya akwụghachi mmaji kwuru mmaji n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ege ife na-eti gị? Chief na afa gị? Chief sa. Anyị kenye unu. Ke ife na-emebe anụ ụbọchị nke taa? A na-agba our mother. Ke chicha gị na-ezinụlọ anọ a? Oh, my mother, my stepmother, all women. I'm not like I well, oh, but I did. But I'm here, you know. You're going to make it to me. You're not going to do it something new. I'll do this. She can be about. Yeah, there's a people called me. The phone is off fast. Oh, we're about to go. We don't know. And you put that in. I don't know why you're home. My over there will never say, go ahead. Over there, I got that. So, over my chicken, you got I can go and money with it. I was looking at medicine. I'm meeting because I don't know. I'm driving them. I'm a mother in there. Papa, I'm a layer to the Ezinne. Oh, you got one at Araneba. That would be the only surviving wife of our father. Abatarana, when I want to rush in here. So, all the very painful. At that history, at that page, it closed. Machine can master so, I'm Mama the name. Don't have a hand in the no one is looking for Oh, we think that what's why back one or two things. I bet you know what I'm going to do. What would you do? Oh, you're going to have but we can push on board. Because somewhere you're going to ideas like that kind of thing. It's something you have, it's something you have, so we're going to have is I'm going to have an idea and go out by a real but I get I want to play around some also. So there's no problem here, by God grace, not like oh, I know. I won't mind if we are okay. But I'll do this. Can I share the piano? Can I end the mother all over the great mother when they can all over? They are realized. They are making that shop. So did that. They can do for you. They are not the mother. And they say apostle. Now you change. But I'll do this. They can always. They are following you also. On that day, when you so we are going to have to go home. The Honorable Knight of St. Christopher, Mayor Uche, Chief Christian Udechukwu Cecelia Ajaeke. Mama ya anụ nna anyị bụ Edwin Udechukwu Chief Obieyisi nwunye ka ọ bụ nwanyị nke ikpeazụ ya ọnya ka anyị bịa mee celebration. Ake position gị n'ezinụlọ? Ọmụ bụ onye nke izi n'ezinụlọ na nwoke. Okay. Mama anyị ka anyị na-ekwu maka ya ka ị ga-agwa anyị maka mama etulie Chikwadolu Agbala. Chikwadolu Agbala. Onye etulie maka mana ma dịkwa ya sure. Mama ya bụ Mama Cecelia Ajaeke. Chikwadolu Agbala. Ọ mụrụ anyị mụọ anyị ọfụma jiri zụlite anyị ọfụma ya na nna anyị weta owedo etu ka Chukwu si eme ya gbara ya ụbọchị nke dị ka taa 2025 amụrụ ya 1937 mụọ na 2025 8 years. Emesi ka anyị kene Chukwu otu o so ebe si ya na taba na ọkụrụ anyị ka ozipụta anyị. Nwere mmadụ mbọ nwee mmekọ ihe iji echete ma ọ dị ma ọ bụ ihe o tinyere gị n'ime
iji ebe ndụ ego mama nwụrụ echiri ya echi n'ụlọ ego mama nwụrụ ya na di gbakọrọ aka wee chi anyị nchere n'ọzọ anyị na-asị na Chineke a na-amụgburu obi ya ọmara obodo debe ndị dị asọ ya debe ya ebe ahụ nke o so ihe o debere anyị wee banye na ya nụ anyị esi ebe ahụ wee na-aga anyị anachi ya azụ ọrụ ihu n'ihu ka anyị na-aga ekenezie ndị mma ndị bịa ebe a wee na-asị ndị niile bịara akwamozu taata bịasị ka ha nọnyere anyị n'ihe ọbụla a na-eme anyị kwuru na onye ọbụla bịara ebe a ya ananụ n'udo na ọnụ ndị na-ahapụrụ ebiakwa ebe a anyị akwụ ya na ha na-ruo wee sị na anyị na-anyị anọkwa ogologo n'ogologo ndụ anyị na-aga daalụ ọ dịgoro mma eze na-abụọ ọgbara Ugochukwu ọkpara Ugochukwu eyisi onye nke anyị ka ewu Udechukwu the barrister back the barrister onye obodo isi bidoro ntas asọ asọ Oraukwu is concerned ndị ọzọ bụsị joy ka a Idigo onye eze idigo onye eze ịbụ onye eze kere ife ana m ekele Udechukwu family na-ekele mkpụrụ ndụ nna nna anyị ha were ụra nna anyị ghọtago o nwere mgbe ọ gbajiri dọrụ enwekebe nwoke ebe a ghọtago Udechukwu mụtara Edwin bụ our father gbedu ụmụ ahụ ebe nwoke na nwaanyị ka ụmụ mụ na-eme na-eje eruba nwaanyị ghọtago ka ọ baa ụba Chineke mebere n'egbere ahụ Udechukwu gbere ife a na-agba Udechukwu n'onwe Udechukwu agụ ife a na-agba bụ nwa ọ kwụsịkwa nwa ogbenye na nne ya nọzọ nne ya nọzọ wee na-agba nwa ogbenye ọhịa afọ ọzọgide wee nwụọ so bie n'obere oge ha na-enwe a na-akpọji ụmụazị ịchọ ka echekwa mụ protekshọn ịkpọta ụmụazị jesa ya nata mgbede bịa kpọrọkwa ụmụ ghọtago so ọ zụrụ ụmụazị hinne ya na ụmụazị bụrụ ọyị so ọ dị ka ekpere ka Chineke zara wekwu na bie ya dịkwa greti ghọtago so mgbe mmadụ ka bie tie ocheke echeke ọgbe nwa nwoke si eje njebe ya na ọnwa ihe nne ma ọ bụ na mmadụ ji ubi ya ya ka o ji megide okomgbe iwe n'ọnwa anyị nọ bụ Chief Edwin Udechukwu a great man ghọtago mesiri ihe ike so Chineke bịakwazi ihe ekpere ụmụ nwaanyị na-amụsịa ụmụghị nne onye arụ okposa nke onye arụ okposa nke onye arụ okposa nke o ji wepụ onye nwa mụta nwunye Chief Justice n'ụbọchị tata onye nwa mụta nwunye Chief Justice of Anambra State ekpere ha gbere wee gazie mmadụ wee ju ihe akwakọrọ ihe enwe wee ju ghọtago o tiekwa peace n'ime famili ya na ga-enwerịrị peace ewe nwe peace enyepụta iche na-eji anọkọ ọnụ iji ego iji ego sofa nọ n'Udechukwu famili ya sachighị egbuo ya ghọtago a mekwekwe ka ọrụkwa famili ọzọ etu a n'afọ Jizọs wee na-ayọ Chineke ihe ọbụla onye metara aka ka ọ bụrụ ego mmadụ etekwafu enwe ego na ego bute na-agụrụkwatuo mmadụ ego bute na-agụ rie isi mmadụ mana ị na-agụ ya obere ego a na-amọtụpụra ya obere ogo ya abụ bilonia ọsọ a na-egbekwe ka ọsara nchenne mana aha Jizọs na-egbekwe ka ụmụazị ya maka ha ṅomi ikpe anyị ka ha na-enwe wee zụọ ụkwụ ka ha zọọ ụkwụ gaghị aga ịghọtago ka ha sokwa ndụ nna ya ka sokwa mkpụrụ atọrọ mana isi ọha na mkpụrụ atọrọ ya dịrịrị onye ahụ mma taa na onye ahụ eji rụọ nwaanyị onye ahụ rụọ nwaanyị Chineke ebido wetaba kọbọba ego ịghọtago megide bụrụ onye ahụ bụ ndụkwara ichi dịka ibi bụkwara ichi manụ ka ibi ya ịghọtago daalụnụ Chukwu ya agọzi onye ọbụla adị ekele ndị niile bịalụnụ bụ onye si Lagos ma ndị si Abuja ma ndị si obodo oyibo onye ọbụla ya narụsi n'afọ Jizọs maka na ebe a bụ famili udo so na anyị ji n'aka na onye ọbụla narụsi eneri na na-enye Chineke ekene ịghọtago eka progress n'afọ Jizọs akere position gị na-esoro n'ebe ndị bụ Udechukwu ebuka one of the sons of Obi's. Yes. That's good. Mama nwụrụ taa na-akwa taa
kedu ife ga-agwa anyị maka mma maka nnukwu maka ọrụ maka tata a na-agba nne gọdị omebigo nne anyị dị a very peaceful woman chọrọ nsogbu ka nwere esi ego na ya ọchara sochagbere m so ma ya bụrụ eze bidogwa anyị tata ịfụza tata bụ na very peaceful day mmiri ngozi so tata ga nnọọ ọfụma. kedu nwere ihe mụtara aka mma mgbe ọ dị ndụ ihe mụtara ike idechefu echefu eziokwu na onye ọbụla gị na-ere abụ na ọsọ ihe nwere oge ya ga-emụta one or two things n'aka ya ọ bụrụ na mgbe one of my sisters kwuru okwu na oge ọzọ na mama ihe ọ na-aghọta ihe ọ na-abịa so na ya aghọta ya gbado gụgharị anya so ịnọkwa efuru ọgwa santensị ya mụtakwara aka ya nwere mgbe ya bụbọsị ego chagwa erie na ya ma ihe nọ n'akọ. So we learned so much from her anyway. Guy, my boy, you should. I told you, come on, yes, again. So you know, kedu ka ọpụpụ mama si wee metụtara ya? My father knows why, and the God is the one. Also, I have only phone and I have a good nature. I have a good idea. So personally, I am Lagos. Nothing to I look forward to I go to a few hours before. So you mean not exactly where you can have to say I'm going to go but I don't back America. Not to say because of manners. I get a composition cinema was started 31st July 2025. Come on, say that of man was Tata, the more very peaceful, apart from Namilism, like I said earlier, so, enough. A lot of cooperation, a lot of people, only Marathon, when you're going to so enough. Alice Obamisis promoter. I'm one of the daughters of this family, Obioisi's family. We thank God for what He's doing in our midst today. It's a thing of joy for us to bury the last wife of my father. They were 4 in number. And I really thank God for the solid foundation that God laid in this family. Our father brought all of us in a godly way, in a godly manner. And even the wives, he was able to take care of each and every one of us. And that upbringing started to, we are used to it. It bound us together with one love and one accord. And that's what is keeping us. So we really thank God for our mother. They tried for us. Those 4 wives are wonderful mothers. They tried for us. They loved us. They cherished us. All of us, we are 20-something in number, but you hardly know that this one is from Negodi or from Naris. My mother is Mama Glad, followed by Mekaru, followed by Ne Ariz, and the Negodi. This one is the last wife, and she's the last to die. So we thank God for a life well spent. So we thank God that all of us gathered to honor her and to pay her the last respect. My prayer is that that love that united us together, we keep shining in this family. That God will bind us together in love and in one accord. And my prayer is that we shall keep the flag flying, because the foundation of this family is solid, rooted in Christ. Christ has been our ultimate in this family. So I'm asking, praying that God will continue to strengthen us in this journey of life, especially in knowing Him and in following Him. Because when you know Christ, you know Him. He's love by nature. God is love by nature. And I'm praying that all of us, the love of Christ will bind us together. And when the love of God binds us together, we find out that you will find no fault among your siblings. That love will keep binding us together. That's my prayer.
that God will keep us alive, unite us together, and make us to know Him, and make us to have eternity in view. Because without Christ, all these things are vanity upon vanity. All of us, that generation of our father and his wife is gone. It's now our turn. And what will people say when it's time for us to go? Now all of us are rejoicing. Our parents laid the solid foundation. Igbo song say, "Mami olu anyị ka a ga-eji cheta anyị. Ọlụ ha ka eji echeta ha keta anyị. Na-ayọ Chukwu ka ejiri ọlụ anyị wee chetakwa anyị. Site n'ezigbo omume anyị eme, site n'ichịkọta anyị wee chịkọta onwe anyị ọnụ. Ọ bụrụ na ya ma na-ese godu because anyị riri nne 20-something children. Ọ dịrọ easy. Polygamous home adịrọ easy. You hardly say polygamous home. I say, oh no. Up till now, God is still doing a lot of things in our lives. Even if naistic, I'm on my spirit. So with God on our side, we shall triumph. Among our chief, Chukwu Cecelia Igbo, Ikwele Chinyeleze, aka eze Oraukwu, aka dị ọfọ jide akụ. Adịkwanụ nke onye ezinụlọ a. Mụ na ezinụlọ a dịka ofu ife jikọla anyị erika. Nke mbụ, Gọdị bụ onye enile mama ya n'afọ gọgọ tata, mụ na ya dị n'otu ụka. Nke ịbụọ, nwa abụ eze, mama ya bụ ada nwaanyị. Nke ịtọ, nwanne fa nwoke bụ Uche na-anụ nwanne m nwaanyị. Nke ịnọ, onye ọbụla nọ n'ezinụlọ a bụ ikwu mbụlụ ibe mbụlụ ezigbo enyi m. Ọ azụ ka a na-anụzibe eje ọrụ klasmeti m. Anọ m n'ezinụlọ atọ. Fancha ma mama Arinze, fancha niile si gbadoro nne nli. Ma mama Amaka fancha, ele m nne fancha. Ya na mụ na ezinụlọ a bụ nnu na mmanụ. Ọ na-abụ ebulu ozu onye ọzọ dịka ebu ogbe ojoko. Enwe ndị ga-apụta kịta aba asị, mama anyị tọrọ atọ. Mana mma asịfa kpuchi ya ọnụ. Onye ya akpọgbu ma ebe ọ na-afụ ya. Ọkwanụ mama anyị abụ nke ikpeazụ na nwaanyị nọ obi eyi si nụrụ. Nyanwa bụzi mama bụrụ papa. Ị na-asị nna ọ tọrọ atọ. Otu ọ pụrụ, ama na ụmụnne m niile a onye ọbụla nọ n'alịlị. Mana nna anyị unu biko onye be nya fichaa anya. Ka anyị ghara ibe ka ndị enwere olileanya. Akwụkwọ nsọ gwara ya ibe anyị fichaa anya maka olileanya anyị bụ na ndụ ebighị ebi. Eji m n'aka na o nwetalụ ndụ ebighị ebi ka anyị were ya kasie onwe anyị obi. Ndụmọdụ m ga-adụ ụmụnne m maka ụmụnne nkapa bụbụ obi eyi si bụ papa anyị ya na mama anyị niile fe nọ fa gosiri anyị ịfụnanya. Wee yọọ unu ndị nọ n'obi bido na Kristian wee ruo n'obere nwa ma Chikefa ka anyị gbakwanụ mbọ fụ na ịfụnanya obi eyi si nyere anyị na anyị transfer ya tụ ụmụ anyị nwa mụrụ. Ndị mụrụ di ọkwa agbụrụ ka a bịa zere ebe a unu ruo ebe unu nọ unu agba mbọ na-egosi amamife anwa na ịfụnanya dị be isi n'ebe ọbụla a nụrụ unu na di. Kasienụ na ọ ga-adịla anyị na mma. A bịara abịa ya n'anya mana malụkwọnụ asị m kwue mama gbatara ife a na-agbata n'ọsọ. Onye ọbụla n'ime anyị gbaanụ mbọ ka anyị gbata ife a na-agbata n'ọsọ. Daalụ. Nwa bụ Dr. Nwamaka Igwe. Mama anyị nwụrụ nwa obi isi. Ezinụlọ aka amụtalụ m na-anụzi m anụ n'ogidi. So be nna m ka nọ akwamozu mama anyị ka anyị bịa mee taa, abịa mee mama anyị. Onye a eni taa bụ mama anyị n'ime ndị mama niile anyị nwe mama ịnọ na ezinụlọ be nna m. Nke a pụtara na papa m nụrụ nwaanyị nọ. Mama nke a bụ mama ikpeazụ. Nyanwa bụ ọdụdụ nwaanyị, nyanwa bụkwa onye ikpeazụ nwụrụ mgbe papa anyị na mama ndị ịtọ ndị nke ọzọ nwụsịgoro. So ọnwụ a metụtara anyị n'akụkụ pụrụ iche. Maka na ọsọ nsọ bụ onye fọzil na ihe ndị oyibo na-akpọ their generation. And anyị nchajizili amel mama. Oge ọbụla onye jecha bata ọ bụzi bie bụzi gbakọ nzukọ anyị dịka nne anyị na nna anyị nke dị ndụ.
mgbe nno na nnegodi anwụgo maka ya na-akpịa bụ nnegodi o wutere m n'ụzọ pụrụ iche mkpụpụ m n'ọnụ bụ this generation is gone. And that means the power and the baton is handed over to us. And to me, it is a great responsibility because I will get the baton and I can be also na ịnọkwasịsị anya. Ekene m Chineke na ezinụlọ Bennam, ana m eji ya ọnụ. Ezinụlọ Bennam, anụ nwaanyị nọ n'ezinụlọ. I did 25 children of my father before now. Mana as of today, the fourth one was last year, one of our sisters. I did, as of last year, I followed 22 children of my dad. Me made 22 hours. I did 12 men and 10 ladies standing as of last year. Mana Arogaraga 2024, one of the ladies, one of our sisters, I followed 9 sisters, 12 men. I do for 21. So I followed 21 children of Udechukwu now. My neighbor Tana buying Kibes Okubana, Udo Neru, Camille Nezuno 9. Ibatana buying, unless Master no one will go from Nejimonia, Mamma and Cabes, Ukibatana buying, Ebonia for the new Lee, Ebonia for space or Laro, like the gate one oppose now. Imana everywhere is filled up. Worrying when the issue of anything, ne be for space, Laro, a beef for nearly a bogelly, a bobuzo, ye, Ijelia Yabawa. When a connection can Udo go make Acha, Udo Jehovah Noah, more when you sleep, and one of the fundamental things, Melu, I Udo Joanna Chines Nona, but didn't know any lie, nor didn't know any lie, Chineke goes lie in his nona. Then be a Pamel one night in Dembo. Toslan, be malu Jehovah knows Zokia. What had it come, what had it come, Madi Machineke, Malia knows Zoki. One night in Dinuku, Mamaton Nafa, Sister Nestina. How will you hang fe Chineke and Imemona Nezuko in the 70s? How on the SU 70s? I wanted to tell in the Pasifania. I went to look to a way to the West of Uzofa. If a Chineke and Imemona Nezuko. Oh, don't catch Chineke. The Bible says now, don't catch Chineke nenye. Nke mmadụ dị ndụ na-apụghị inye. Nke anyị nwere nwa ya nwekwana ike ịkọwa ebe o si bụ ihe ji anyị n'ezinụlọ a. Tọna na anyị bụ n'ime Jehova. Afọ anyị sọsọ Udechukwu, it translates ya onwe several meanings. Ikpọ ya Udechukwu, it becomes God's anointing oil. Ikpọ ya Udechukwu, it becomes God's fame. Ikpọ ya Udechukwu, it becomes God's breath. So neighbor Obuna, you can't remove God from my name. And because we are standing on the solid rock, which is Jesus, on him alone will stand, and every other rock is a sinking sand. So I'm make a Chineke. Ni hihome like Kaibolo na ni hihome like Kaibolo is no na. To the Jehovah. Amen. Gallery name. The last wife, oh no, by a person, I have been Namuchi. As never 4 wives. I do the Batagan Nekaru. I'm more a Sagano on so. I know some number. I do never go to work. I give you. One is the wife, one is one. Going and keep this way. Can I tell you my way? I can't see. When God will enjoy us, and I'm not doing so. The money, so we are not a temple. Number one. I found one community. Infinity merchandise. Infinity merchandise. Infinity merchandise. I'm making a go Lekene kwa n'isi ụmụ ya niile maka na Bennam ochie na-atọ m ụtọ maka na efekọta ha dịka Aiza ị gaghị amụ ya na ibe si ofu nne wee pụta ifu onye a ichere ọnwa nne onye ifu onye ichere ọgwazi gị na ọgwụkwọ onye n'afọ iwe ha
Thank you. Ọmụnwa Messi Apostle TV na-eje ebe ọ na-eme n'Oraukwu. Anyị nọ na be ndị bụ Udechukwu n'ụbọchị taata. Udechukwu? N'ụbọchị taata anyị na-ekele Chineke maka ezigbo ndụ mama anyị bi n'ụwa na-enye ezigbo nne Cecelia Ajaeke nwa Udechukwu Chikwadolu Agbala ni Muokwelu. O biri ezigbo ndụ 8 years. Ama niile a na-agba bụ na ezigbo mmadụ, onye chọrọ nsogbu, onye udo, onye aṅụrị, onye adaghị aghụghọ. They are my friends and my political associates. I cannot say my local congress, my village meeting, so many things. Hane Mofumo, Barrister Udechukwu Sakara, Ezinne Udechukwu AEC, Ezinne Udechukwu AEC, Akbala AEC, Barrister Mabezin, and those are the Chiche began. Kachineke onye mere ka zuru na bụrụ ofu agbanyeghị ha ma ha hiri nne ka Chineke dara otito akwamozu ma ọmị ya gara nke ọma nwere nsogbu ọbụ na mmiri zoro bụ mmiri ngozi mebiri ife nwere ihe ọ na-ara anyị ji emesi ihe anyị mere ekene m ha ka ha nye m ọrụ nka na ha na-eme ọfụma. I want to associate with them every day anyị kene ndị na-ebịa arụ n'ụbọchị tata Chief Judge of Anambra State Sangoz Ọbụzụ eziokwu bụ ndụ Udechukwu tụrụ ndụ ndị ọzọ dị iche iche bịa ọnụ asị na ọ ga-adịrị ha mma. Ezinụlọ aga na-afụ ihe ọma anyị ga na-abịakwa ezinụlọ agbamnkwụ anyị ga-abịa ime ego nwa iwepụta ụlọ ikwupụta nwa. Aka mbụ Messi Apostle TV ebe onye na-eji ebe ọ na-eme mgbe onye na-eme mmemme kpọtara aka hazie ochie dike mama nna gọzie nne m ochie dike nne m Chukwu biko gọzie Praise the Lord. Hallelujah. I manage it. Jesus Christ. When you are in a family brigade, I am one. The church is a go to a guy, I am one. But I am one. But I give a road in it. Daniel, Elijah, the guy in the prayer. He stayed there when they go to do. And I find them now.
Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Praise the Lord. Jesus. Hallelujah. Hallelujah. I am a church. We will go with 10,000 support to our family. Hallelujah. Thank you very much. Praise the Lord. So one of you are really a Chineke village. Now the in the same together free of charge. Between them and the people have many millions. So we got to give but they gave it to us. So who did you want to make a money? Chineke can end that generational blessing in Jesus' name. As like one episode now. My guy is here, be there. I'm not sitting in the toilet. I'm not sitting in the guy is here. We are speaking. So, also, okay, like that. So, the end of now, we all make it, man. If I can get cricket, no matter how small, then give us the we go to and what if you are not like anybody that's going on, we don't get about 5 or 6 lawyers then. Or this, like a dead one, I can imagine you. You don't know how you will live in life. But this is the question about the go to service also. Thank you. Neighbor, not so well again. So he didn't talk to her, State Amala Chineke, ndị Oraukwu the chief church of Anambra State. Ndị mmadụ nwunye nọ n'ebe ọ bụ the churches. Ọ dị isi, ọrụ na-aka m na nke anyị na-ele anya na mgbe na-ete aka na senior doctor second one Oraukwu ga-esipụ the church. So, everyone, you know, what they're going on. Okay, can you forget something? If I'm not complicate anything. So, because the other time, you put my canal on the fire. That was what they can't get me. I'm your mom. I'm your one year, but the Bible house. Thank you, sir. Praise thy Lord. The Lord because of the Lord, even say that you go for a fire, maybe as I say. So now you are watching. Chineke na amara Chineke ndị na-amụta asị na ebe ju ụfọdụ ndị na ha ya amụta so because na gbasara ya anyị na-eme anya ụlọ ebe n'ihe dị ibi anyị na anyị na-eji ebe anyị na-aga ebute obi ebe ahụ ebe anyị na-aga
mesịrị ekpọrọ onye ọbụla mana anyị ga-asa isi ụmụ ọfụma na anyị ga-eje eje onwe ihe iji wee na-akwado ndị Girls Brigade mụnwa ji 10,000 wee na-akwado ndị Girls Brigade onye iji wee na-akwado ndị Girls Brigade anyị chọkwa ka anyị were ohere a wee sị na ụmụ nwaanyị dịka Udechukwu ga-asọpọtụ ihe a na-eme n'obodo a because a na-esi n'ụlọ mmadụ mma wee pụọ ilo eziokwu na na-asasị anya dị iche iche ụfọdụ ka a na-ahụ n'obodo ụfọdụ ka a na-ahụkwa n'ọrụ mana anyị mana a na-esi n'ụlọ mmadụ mma wee pụọ ilo anyị anọdụgo n'ụlọ akụkọbara ihe niile anyị anyị amaghịzi ebe anyị ga-esi bido anyị wee chịkọ isi ọnụ wee si na n'eziokwu na ọ ga-adịkwa mma ka anyị kwuo maka na o nwere ọ ga-adị anyị nọsịa si etu a na-asasakwabe ndị anyị dị iche iche ya mee nji wee sị ka mkpụrụ ọtọ a na-ahụ ndị nnukwu niile a perishọn because eso na ndị obere asị m gaba n'ihu na ha mụrụ anyị wee sị na anyị ga-eji 200,000 wee sọpọt I think I can do Udechukwu. People Udechukwu, that's the Chineke because of our time, I can actually pass that. Well, this is what you just support of the Praise the Lord. Organize 2326. N'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ onye nwe anyị na-ebute ezinụlọ ebe niile tụmadụ ndị n'ebe a bụ ndị bụ Udechukwu niile ma ndị alụpụrụ alụpụrụ ma ndị anọbatara anọbata ha na ụmụntakịrị ha na ụmụ nwoke ha niile ndị ji ezinụlọ n'obodo a anyị na-agọzi gị n'ifufe na nnọnyere gị ha na-ekene gị wee gabiga ọnọdụ ka isi mama jee ije ya nke ọma bụ mama Cecelia anyị na-ekene gị n'ihi otu obi na otu olu nke faji na-enye ife nke a na-aba akwa ya na-abasi ike anyị na-ekele gị n'ifi okwukwe fa na ebe nke pụtara ihe ka a na-aba ama ya iji weta ebe nsọ na ebe nsọ n'ụlọ nke Chineke. Anyị na-asị gị Chineke nara ekele n'isi fa onye tinyere mmụọ ọka amamihe na ọmụmụ ihe n'ime ha ha wee ike ime ihe dị otu a na mgbe gara aga iwe gaa n'iru na-agọzifa na-anapụtata n'aka mgbapụ na ndị ogbu
na ndị na-apụrụ mmadụ ihe n'ike, na-anapụta ha n'aka ọrịa na aka ihe mberede n'okporo ụzọ dị iche iche, na-anapụta ha n'ihe ize ndụ niile, ma ndị nwoke ha ma ndị nwanyị ha. Ị na-eme ọbụna mgbe ike na-adịghị, ị na-agbaju ha n'ike, mee ka ha nwere onwe ha, jupụtakwa n'uju nke ike ọzọ. Anyị na-ekele gị na mbuli elu niile nke ị nyere ha, tụmadụ n'oge ikpeazụ ndị a na amara ịwụsa n'isi ha, na-agbanyeghị ịgba mbọ niile nke onye iro, igosiri ebere gị na obiọma gị n'ala ha. Nara ekele, nara otuto n'aha Jizọs Kraịst. Gọzie ha, gaa n'iru na nke ị gọziri ha agọzi. Kwee ka mgbakọta azụ nke Mama Cecelia, ka ncheta ya bụrụ na dịka ha zukọrọ n'iru gị taa, ewee na-ekpe ekpere n'etiti nzukọ gị banyere ha, na ọpụta azụ Mama Cecelia, n'ebe ụmụ na ezinụlọ Udechukwu niile nọ, n'ebe niile ha gbakọrọ, ha ga-ama mma gaa n'iru karịa n'aha Jizọs. Ka Chineke merụ na amara gọzie unu, mee ka iru ya mụọ n'ebe unu nọ, ka e wee mara ụzọ ya n'ụwa, mara nzọpụta ya n'etiti mba niile. Ka ndị niile n'ụwa ma n'obodo a na n'akụ niile Chineke debere unu ebe ọ bụrụ unu gaa na mba dị iche iche, ka ha niile n'ụwa kelee Chineke n'ihi unu. Ka ndị niile kelee Chineke n'ihi unu ha niile. Ka mba niile n'ụwa tikwa mkpu ọṅụ, n'ihi na ị ga-eme ndị niile nọ n'ụwa ikpe ziri ezi. Mba niile ka ị ga-edukwa. Ka ndị nọ n'ụwa kelee gị Chineke. Ka ndị nọ n'ụwa kelee gị ha niile. Ala emewe ihe omume ya. Chineke bụ Chineke unu na Chineke anyị ga-agọzi unu. Chineke ga-agọzi unu. Nsọtụ na agbụrụ niile nke ụwa ga-atụkwa egwu ya. Otito dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, etu a dị na mbụ, ka ọ bụ ugbu a, ọ ga-adịgide otu a wee ruo n'ụwa ebighị ebi. Amen. Chineke anyị na-ebenefi ha, ka ị gaa n'ihu tinye mmụọ gị dịka ị na-ekwe ịwụsa mmụọ gị n'ebe anyị nọ n'Ezekiel 36, ka ọ nọrọ n'ime ha, mee ha ka ha bụrụ ndị nke gị, mee ha ka ha mere gị n'ime mmụọ na eziokwu gaa n'ihu. Ka ihe ọ bụla ghara igbochi ngọzi nke ibu na akwụkwọ nsọ taa, ịga n'ihu ịgọzi ha n'aha Jizọs. Ha ga-na-etote ngọzi site n'agbụrụ ruo n'agbụrụ. Agbụrụ site n'agbụrụ ruo n'agbụrụ, unu ga-enwe ngọzi nke Jehova. Ihe omume nke Jehova ga-esi n'ebe unu nọ na-apụta. Jehova ga-aga n'ihu n'elu Kingdom Resource Managers, onye ọbụla n'akụkụ nke ya, onye ọbụla n'akụkụ nke ya. Ka Jehova kụọ udo na ntu ezinụlọ nọ. Ha ga-eji mara na ngọzi nke a si n'ebe Jehova nọ wee bịa, bụ na udo ga-achị n'ebe unu niile n'aha Jizọs. Ka onye nwanyị mee dịka generation na-aga n'iru na-aga n'iru na-aga n'iru, ka ebe echeta na o nwere ihe unu mere Jehova, ka ụwa wee mara na ndị mmadụ wee mara na ọ dị mma inye Jehova ihe. Anyị na-echetara gị ma iji ọzọ ọma, ị naghị echeta ya Chineke. Gọzie agbụrụ a, gọzie ezinụlọ ndị a, gaa n'iru dịka ị gọziri David, baa n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ka onye nwe anyị n'ebe unu chebere, ka onye nwe anyị mee ka ife nke iru ya mụọ n'ebe unu nọ, ka onye nwe anyị gọzie unu n'ebe niile ọ bụ unu ga-eburu ụlọ, ka onye nwe anyị nye unu aka nchawa ma nye unu ndụ, ma mee ka unu gaa n'iru mara ya, fee ya ofufe n'ime mmụọ na eziokwu, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọ n'ebe unu nọ. God bless you. Jehova n'ihi na ọ dị mma. Anyị sị ka anyị nwere obere oge ekele ndị Savior's Church na enyemaka ha nyere ezinụlọ Udechukwu na nkwado ha kwadoro anyị
ihe dị ugbu a ihe dakwasịrị anyị mana chịkọbara ego we are not taking it for granted so anyị na-asị daalụ Chineke na-agọzi onye ọbụla n'ofu ọmara ebe ọbụla na-akpakarịsị onye Chineke ga-emetụta ya ihe ndọhapụ n'agwụ ga-emetụtara ya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Anyị wee na-asịkwa ka anyị were ohere a wee na-ekelekwa onye isi nchụaja anyị onye nke mere wee gaa sitere wee ama m ụbọchị ndị a ga-emetere ya na ebe ya na ihe gabasara ya ihe izizi o kwuru biko amara ebe ọbụla ya esi nye aka nye anyị enye mfada ya na-ekwuri onye anyị deeti nwanne nwoke bidigo na-asị emewe ihe na-deeti ya zi a wee ịga mere deeti agaghị aga so ka anyị were deeti ahụ ka anyị chọbakwazi ya na Chineke enyere anyị aka ọ ya bịa gafee ọbịbọsị ahụ chukwu nye anyị mmiri ngozi akwa mmiri ngozi ọ makasara ya adabe mana mmiri ngozi ka ọ bụ anyị ekele onye ọbụla daalụ mgbe nne anyị adịghị ihe nna anyị kwupụtacha ihe a ga-emerụ nke anụwa nke eziokwu bụ na ụlọ Chineke mba aha agwụ agwụ mara na akaba mma ọ bụ na estimline na ahịa onwe nke a na-eme ya emetaghị efu na ya gafe because ama sọ ndị seneshọn ebe na gọfis amaghị na nwere ụfọdụ oge bịara ebe kwuru okwu ofisi ahụ nke mụ nwanyị kwa obere mkpebe na enwere ike mana ịbịakwa ya afta 2 years aka na ekwu okwu ofisi ahụ so biko ihe na ya bụ onwe nke efesi ihe emebi ya so that ka ọ chana maka onye agha dị n'ụlọ maka ọkpọkọsọ ọkpụkpụ ya atịta ga asị na nweta ihe na nke agha nyere aka na ya mgbe ya bụ mama anyị pụta na mgbe a na-ewu foundation nke anọ anyị nọkọrọ aka na ndị pụrụ iche wee ruo ebe o jedebe so ndị bụ Udechukwu ahịa na Abuja na Saviour's Church ọgụ ga eziokwu ndị nwere ike mana fire person nwere ike moti ya na fire because I am not so and churches anyị ejebe most of us dị kapisi bịa nwanne anyị ịma n'obi ya ndị ọbụla na bata kapisi ebe ahụ so nwere ike mana fire person ụfọdụ anyị mara ụta oge ụfọdụ because of sitatụ na anya dị mọmbe anyị bata anyị agaba na Sọnde maka Mọnde wee ike ebe ọbụla ọ sara na mesej ka Mọnde ahụzi ike so onye na-anagide anyị mana mgbe ọbụla anyị nwekwara ohere ama m bụrụ n'oge ụfọdụ ndị ọ na chọpụta na Lagos ebe onyinye ebe ụfọdụ o nwere ike ụbọchukwu esi karịa nsogbu oge ụfọdụ nwere fonu asị ha na ọfere tata na mmejie na wasebe ama na mmejie several times na ebe a ka ọfere ebe a na Lagos sende ya ebe a so anyị na-echeta wasebe mgbe niile ọ dị anyị ka ọrụ ka anyị nwere ka anyị esi na na-asụ ya na ihe kwupụtasị anyị na-eme a gara mkpa dịcha mmụta anyị na-eche na ugbu a anyị nyegoro aka nke one area chukwu ya nye aka ọ bụ na efesi emepụta ya ha efesikwa ọzọ agbụkwa anyị ya aza so ana m eche anyị ya chikwukwasị ya isi mụ na ụmụnne m the senior brothers and the younger ones asị na anyị ga-eweta 500,000 naira Biko, ga-etinye na toilet. Ọ bụrụ na ọ jedebekwa ejedebekwa ezigbo anyị ozi ebe jedebe nwekwa aka ya mana ọ ya aka biko ọ dị ezigbo mkpa anaghị ụmụ obodo na-ewesị abalị apụ na asa nwa mmiri ọra dị mma then ụmụnne m ụmụ nwaanyị sị na ha wetego 200,000 etigoro n'ọfis ka o wee na-aga aga so biko ikwu akọghị mmalio ibe akọghị mmalio nwanne akọghị mmalio enwere m Jizọs ikwu akọghị mmalio nwanne akọghị mmalio ibe akọghị mmalio enwere m Jizọs enweghị ihe enwere m Jizọs ọ dịghị ihe kọrọ mmalio enweghị ife enwere m Jizọs ọ dịghị ihe kọrọ mmalio
Hallelujah. Amen. Abọma 23 ka anyị sị Jehova bụ onye na-azụ m dịka atụrụ, ọ dịghị ihe kọrọ m n'ebe ịta nri nke ahịhịa ndụ, ka ọ na-eme ka m mapụrụ n'akụkụ mmiri nke izu ike, ka ọ na-edu m nwayọọ, ka ọ na-eweghachi mkpụrụ obi, ka ọ na-edu m n'ụzọ niile nke ezi omume n'ihi aha ya. Ọzọ, a sị na ejide m na mkpụrụ n'ọnwụ, ga-abụ ihe ọjọọ, n'ihi na ndị onwe Chineke kedo ya nsọ n'afọ gị n'aha Jizọs. Onye nwe anyị ịgba mbọ fa niile dịka fa ga-ebili na onye ọbụla n'akụkụ nke ya, onye ọbụla na nkuku nke ya, bido oge a dịka ya bịara. Chineke biko nyefe amara ije ka ndị ọbụla na-alụ n'udo, ndị ga-apụtara, ndị ga-apụ echi na ndị ga-abụ mgbe ọbụla ha kwadoro. Udo gị chia na ndụ fa, amara ije chia na ndụ fa n'aha Jizọs. Adanụ na ụzọ ọbụla onye nwanyị fago na steshọn fa ka mmiri ozo ngọzi gị gaa n'iru n'ezolufa n'ebe. Cheta Chineke ịgba mbọ fa niile, cheta obi fa ji na-ekpele gị, cheta Chineke nke eluigwe onye fa na-enye n'afa gị bụ onye na-atịrị ọma na nke dị iche iche. Ọ dị ebe ọbụla fa si mejọọ gị Chineke n'ife na mmadụ ka fa bụ ịma na anyị bụ mmadụ, mara otu ikpuworo anyị, mara na anyị ezuru oke, ọ gị mere anyị otu a, mana iji wee zite ọkpara gị bụ ka e wee sachapụ mmehie niile, gbaghara ha dịka ezinụlọ, gbaghara ha dịka otu onye, wezụga ihe ọbụla bụ ihe mgbochi n'ebe ha nọ ma ihe ga-eweta nkọcha, kama gaa n'iru gọzie ha dịka ezinụlọ Obed Edom na ezinụlọ David, ndị na-eche echiche banyere gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ihe niile bụrụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, ka ife nke onye nwe anyị duru unu, ndị ọbụla ga-abata na ndị ga-apụ apụ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Merci à vous. Merci à vous. Afa m bụ Udechukwu Udechukwu. Amụnwa bụ the third son of mama. So anyị kenere unu, kene Chineke first of all nyere anyị mama ogologo ndụ at 88 years. Chineke dị mma n'ezie n'ezie maka mama lụzụkwara nne na nna ya at tender age, and as God will have it, ọ dịrị ogologo ndụ maka na antie na ọta Mrs. Ozot ya na ya biri onye nke ahụ na 100 plus this January. So we thank God onye mere ihe niile wee do etu ọ dị today. We thank God for the grace o nyere anyị n'ime akwamozu niile a. Na mbido etinye date, but God took control. We thank everybody, ma ndị bụ Udechukwu niile, ma mmadụ niile, ma ndị kọmitii
my Mandi Special Science School, and so many Oraukwu grammar, so many of my allies. Nambonya Abonabo. Imagine I come on so that it ended in praise. And then I after this Thanksgiving, testimony will continue to prosper. And send our mama, many people. And yes, so this week can message apostle. Maybe I will give you some people to train in this work. Yes, I'm ready. Okay, kedu omume ya gwa abama gwa eji mama mama ya gwa maka mama. Well, as I told you, my mother lose nne na nne at a tender age. Ofi ya mbutara aka mama bụ no na enwe mu ndidi. Nwa my sister na go reach asị na na agwa na onye ndidi na enwe azụ. Hello, my mother I say you're bashing. So I understand that patience later in life, because all your testimony will come to you when there is patience. According to Bible, at God's time, I say we do every beautiful thing at His own time. So Mama is known for that. Even when it was rough, and God made it to also see life at this 88 years and prosper her. Even when I'm born, my care in my hospital and so many things, God will make provision. So the latter rain, according to the Bible, is better than the first rain. So I can't Nando mama enwere ihe mmụta n'aka ya abụkwa onye na-agba mbọ amụtakwa m domestic work n'aka ya because at tender age ọ na-esi na-eme ma family na anyị na-esori na-eme, and today all those things bịa na-enyere anyị aka. So it's an advice, ihe ọbụla onye na-eme ya bụ mbọ na-eme ka nwa ya na-amụta, so ọ bụrụkwa added advantage. Ihe dị na ihe mụtara n'aka mma iji nyere ndụ gị aka maka na ama nnọọ asị n'aka na-agba azụ ọgba nkonko ndụ onye mere iji wee dị otu ede. Amụtara home economics n'aka mama, mụta management n'aka mama. Because if you don't know how to manage, you will miss so many things. So Mama Kuzira, I like how to keep home. Management has to adjust life. In life, even when it is rough, we be patient enough to give a small history. Mama was the first wife, the fourth wife of my father. And it's good. My mother through my auntie Josephine Obunigwe. So it's good to have a good relationship through my auntie. My father were together. So I thank God for my father and my mother. I mother so many things. He grew my child from beginning, not when he is old. If you don't know, as one way. So perseverance in a here, and to crown it all, prayer to reverence God. God is always there to direct us. So there were so many things. And the integrity. When you have a change, make sure I saw it in this burial, because people, oh, this guy, oh, this, that, because the record is there. So it's good. With that integrity, these are part of my parents.
Okay, I have my opportunity when I can I have said it before. It's together that made this burial to be a success. And we thank God that Mama Nona can live in the cake. So, my Udechukwu niile, ndị ọgọ niile, ndị enyi ikwu na ibe, ndị committee, Old Boys, Special Science School, 94 Set, Lagos Branch, Committee of Friends, Oraukw Grammar School, so many groups, my mama's group. I can only have one, and Oraukw niile, na mba onye ọbụla bara, ndị ụkọchukwu, ndị ụka, ifụ na ihe niile gara ọfụma. Ị na-anyata ifụ na from ụlọ ụka to ebe a, nọọsụ ọsọ aṅụrị ka anyị niile na-eme. So, onye ọbụla nara ekele n'afa Jizọs. Amen. Egi chitekwala ya afọ gọzi na ife na-etu gị. Afọ m bụ Udechukwu Cecelia. By the grace of God, I'm a mechanical engineer and businessman.